Obi of Ezenaja.
Royal Majesty, Igwe Dr. Barrister Emeka Honor Igochinyela Senke Bono Nisi, Welu Tata, Welu Kingu Kuruna, Jeda Wantaban, Aweba Kono Obi Ugochukwu Obi Ezu, former Regent Oraukwu, former Owu Oraukwu, Kamenu Siferi Neto Semeko Welu Notumo. I know about the Lord. I know about the Lord. Mana Solomon na kwa kwe mana gani yano. Aibu debu chema nesa niyo mudahe. Wana na watu Ezenaja. Aike na no Ichi Ezu ko. Aike kwa ni protect chema. Anya Ugo Oraukwu do aike na tuanya. Wana kele kwa Maduri na for me Ugo Oraukwu. When I go as one mother, yes, Kimo. Before my jailer, I'm done. Casona Yaboya. As I know, because I got going to like it there, but I got nobody can go on. Good looking. When I can get better with my leader. Oh, yes. After what we got is majority. That's more than enough. I can't go on top, but I'm if I'm not here, just in case we're taking away here. Oh, yeah. Go away, go. Yeah, we're not a lot. Let me give you all the blood. Or you what? Well, I'm working on that. When you go, please, you go. That's not what's next. Now, fun now. When you want to check it, not maybe funny. As a chitoke, Abiama, there you have to go. When you put on buyer, Chine do DJ, Chine Yendo, Chitin way body. As the father of the fatherless. When you now Jack Okwebia. When you now was Madame Masu or spot Madame Masu who's on not to Madame Okweko or Madame Okweko. I am not going to start. Now, Obi Ezu Palace. Ugochukwu. I think in Nambo, Macanasi get to Nick and I go below the water. I went there, Jauchi the Kenadino, when you're forward. When the America is Aho. Naho, Banepanaho. Sinoma, Benepanoma. Wedding the Welo Tabo. Welo, now what do you think? Oraukwu. Nkobodo in a super Beronia. You will miss your span. And we're patata. Ndo be na teacher. When they make a fan over each teacher. As you know, each teacher, never quite give up. When you must hear, na be a potato. Macano about Bacos. When you must hear, na be off time about Bacos. I am missing on my teacher. What does it about Bacos? I went to go. I will make an go see my when the road at West Coast, totally and Lucasian Iwa-Ji. I said they did down. Macano to Nick and I go on. Yet they did down. Now by Jesus Christ going away. I will not have and Gawa. What can you do about the first season of Ezenaja place? Obi Ezu our parents. And I have come to come here, come here. Come here, as if I gave me about that. Come here, but then remember the little about no food. Who know which here? If I gave every fine, I want to have it for a while. I went and I got a lot of those. What the one you can know the African, Yahweh about it.
gbaa mkpụrụ okirikiri chekwaba anyị ebe a chekwa okporo ụzọ niile a ka ọ ghara enwere ife ọ naghị eme n'ogologo ụzọ ata kama sụ ife ọgwụ mere ya nọ ife anya ndị ya na-eme ebe a ife mgbakasị agba na-eme ebe a onye ọbụla ji bụ ajọ okwu wee debe ebe a ọrụ na nke mmekọ ụgbọ ya ka o ji gaa azụ onye ọbụla ji obi aṅụrị abịa ebe a tupu ya eruteruo ya abịaruo ebe aja ka anyị nọ ya tụtụrụ ya nwere ya aṅụrị anyị nwezi ha n'akwa wee nyekwa ya maka nke ahụ na-abịa wee sị na nke ahụ anyị na-ete emeta nọ ya aga n'ọfụma ife anyị emeta di ya awụ ebe a taa anyị awụ ya gwanụ ero n'ọdụ mmụọ ajọ mma anyị eti aka ajọ mara anyị eti aka udo ka anyị chọrọ ọganihu ka anyị chọrọ mmemme anyị eme taa emesie ya Ugochukwu nọ Ezenaja na-aga o nwekwa ife ekwe na omume okwebezi omume enwekwuo ka a si eme ya akwụsị Ugochukwu agaba anyị ezochi ezo onye n'ogo sta ti ọhụ na ebe a ti ọhụ ndụrụ ebe a maka na ndụrụ ga ahụ ebe ọbụla wee kwuo na ife ọma na-ejizi maka na Ezenaja ọganihu ya adụbasị ịnụ obi ya adụbasị ịfụnanya ya adụbasị nghọta ya adụbasị ekpọsịa jita anyị akwụkwọ na-akọ na-abịanụ obi anyị nna anyị Obi Ezu ịdụ ndụ wee ruo nke wee nwa nke ahụ ya nwa nke ahụ ya adụkwa ndụ nwoke nke ahụ na-abịanụ warụ na-eje nwesịrị anyị ndị bịara ebe a ka anyị bịa nọrọ nwere aṅụrị ọ ga-adịrị na anyị mma anyị rie mmiri ebe ọ ya ada anyị mma n'ahụ anyị nwa mmiri ebe ọ ya ada anyị mma n'ahụ anyị nwa mmanya ọ ya ada anyị mma n'ahụ anyị taa ọjị ọ ya ada anyị mma n'ahụ anyị taa anụ ọ ya ada anyị mma n'ahụ ọ ya adịrị onye na-ewepụtara ka erie mmadụ ndị riri mma ahụ nwesịa nọsịa nọ ebe a ya anachighị na be anyị dị iche iche ụgwọ a ji bịakwa na amaka mana ka anyị na ya amakarịzi agbasị anyị taa ya ghọta ndụ ghọta ogologo ndụ arụ isi ife akụ ihe n'afa Jizọs Kraịst bụ onye nwe anyị ka ọ na ya ezochie ya n'olu oke tie ya ụgwọ tụọ ya ọtụtụ iri wee sị ka o si etu abido n'aha Jizọs n'afa nna Obi Ezu. Hapo kwa mbele tu. Wewe na gono mina. Ani hata na ndio bali sana solicitor. Ole kitu Obi Ezu. Biko onye ọbụla ji ka m kwuo ka ọ dị n'obi. Ajụ ohere nwere ka o si mee ma wee nkwe n'aha maka na kịta n'aha gara aga ọ dịka ka m nọ ụwa ji uwe n'aha ọbụrụ na ahọpụ ya si ka emerokwu etu anyị esi mebie abịa n'ihe oriri anyị eri taa so
Before then, I am watching. Ihe nọ na before Ezenaja ihe mkpụrụsio nke abịa ya abịa chụpụ onye ma ọbịa ise ebe ya nnukwu ọdụma ga-agba isi aka ụlọ n'anya etu na-edegbe ejezi ide degbe ọkụ dara ibu ọkụ dara n'ụwa n'ime ya wee na-ayọ Chineke na-ekiri ya mee ka anyị niile n'ọkpụkpụ kwa Krismas nna onye nwe anyị ọhịa ka anyị na-ayọ Ezenaja ekele anya furu ugo Chairman Ezenaja Obi Ezu uketa nso biko onye Obi Ezu atọgara Ezenaja ọjị mana mma alapụrụ Ugochukwu ụzọ ka o mee ka o si eme n'ọkpọ nke onye kwubere ya ịmana nwa bụ ya ma ekwuo n'okwu ebe ọ ga nọ n'ọgbọ Ugochukwu ụzọ ọkpọka m agaba n'iru biko anyị na-akpọ ụmụ ụba ụmụ ụba biko ụmụ oru my chairman, they won't put out no matter what's your word with that.
Ezenaja ekenekwa m ụlọ ọzọ. Aka n'isi. Onye m aka n'isi. Eji m ọjị a. Mkpụrụ ọjị n'aka. Wee na-akpọ akọpụta Chineke. Ọ bịa nọnyere anyị n'ụbọchị taa. Ka anyị wee mee ihe n'omere obodo anyị na-eme taa. Maka na ọ bụrụ na eme ndị obodo ndị mmụọ nọ n'okirikiri Ezenaja nwere ike na-aba mba ndị hapụ hapụ pastọs Obi Ezu ka ya n'ụlọ obodo nwere Ezenaja nwa akọrọ na ya ọ na-atọkọrọ ya eji ihe wee na-asị Chineke eze nwere taa onye akọrọ ime ọ bụ maka anyị na-akụ agụmara nke akụrụ ya Chineke nye aka mmiri oge ihe a na-ayọkọta ka mmiri ghara akpakị anyị ọtakị anyị n'alụmma anyị abịaghị atụ ihe ọrịa wee na-agbara onye anyị ndị abịa nwere ọrịa nọzere anyị anyị ata ya ọzọ ahụ na mkpụrụ Oji niile anyị ji n'aka bụ spọfọsọ iji ya anyị ga-ejo Highness Super High Chief ọmụ ụlọụwa ụfọdụ chenti Oraukwu the protect Obi Ezu number 1 citizen of Ezenaja village community. O nwere ọjị onye ọrụ anyị dị a n'aka. Chairman mmiri mara ugo anyị atara n'ọjị tupu agwazie ji ka tụọ ọnụ mmanya ka ebe a na-ewere n'ọsọ mmụọ. Ezenaja ekele m unu biko obi nwa n'aka site n'ikike Obi Ezu azụ onye isi odibo nke Ezenaja wee na-anya Chineke n'ego ọla nke Ezenaja tata ga-adị nwoke niile n'ebe a mma dịrị nwaanyị niile n'ebe a mma dịrị ụmụaka niile n'ebe a mma. Ihe anyị na-ayọ Chineke bụ ọmara ife na-abakarị onye ọbụla n'ebe a bụ ezigbo ife na-abụghị njọ ka Chineke mezuo ya n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Asụkọ na waji ndị si Obi Ezu na wara anyị ka ọ ghọtara n'aha ka ọ ga-awe n'aha ọzọ. Obi Ezu na-eme ọfụma n'arọ gara aga ọlọrị ọ nọchara ewa wee kpọkọọ ichie ya bụ Ezu Ugo wee wara Ezenaja ji ama na Chineke gọziri karịa ka ọ gọziri mbụ maka na o wepụtara ihe nye Ezenaja n'ahụ gara aga anyị rie rie ọ na-agụ Chineke kwachiere ya nkwachi wee na-asị n'anụ a nke Obi Ezu na-agwa dị sie mmadụ mma ebere anyị ma aha ọzọ ya akarị nke a ọ gọzikwala ụmụ ya gọzie nwunye ya gọzie n'anya ọgụgụ ji afụ ụzọ gọzigbuo
ndị cabinet member niile n'ebe a gọzikwana ndị abụọ cabinet member na onye abụọ ụta nwere ike imechi asị Chineke onye nara ka o wee nụ nakwa ezinụlọ Jizọs Kraịst bụ onye nwanyị I wear not go. Money like a party. No case and not just this way. I can only hear the kinds of not just so, Ezu of Ezenaja. When are you cheating? I'll be with money. I hear. God's word and grow the Senate in my eye. To the glory of God. Obi Ezu of Ezenaja. I told you, Obi Ezu. Yes. Former Obi Oraukwu, my one regent. Only below back. Behind the book. Ezenaja Iwa-Ji will go to more. I'm very good. God please. I go. Obi Ezu kuna ala akala ka he nguro owa na ji aba ho ji kwani ke se kwani no ji ka na kwani ka awa diziem e mana Obi Ezu bu super high chief ai na akudo bi na azu so no me ko ye no tom jide nke mmeri do ko ne ti okun Jana wani ipa na ya ma ai pada ya pa amelo huka jina. Awana wani ya. Kita. Ana na ko kono Obi Ezu Ezenaja Obi Ezu na kita. Obi Ezu ni kwa ndio. Na manu Ezenaja Oraukwu. Aya ko chile kaya ka. So, Ezu wele se na so. Ezu ka kiri ka. Iko ina yo ti do ka. Aja bi ya je wani ko. Iko ko no nyigwe. His Royal Majesty. Iwa Doctor. Iwa-Ji
Ndị Ezenaja ji wee bili anya fụlụ ugo akụ aka ya Ezenaja ekele ụmụ Igwe Obi Ezenaja emekwa ka ọ dị emesibude mana ọ ga-edozi ọnụ na ukwuru wekwu awa o wee zuo oke ka Chineke bụ onye izi anyị na-akpọ ihe ọ bụla anyị na-eme wesịta ọ ga-abịa n'ọdị anyị anọrụ ugbo ya abịa n'ọdị ana Ezenaja ga-abịa n'ọdị ife anyị na-eme taata bụ maka ịhụnanya ọdịmma nke nwanne na ibi ya ka Obi Ezenaja nwanne Ezenaja eri ji na Ezenaja taata wee anyị Chineke n'oge aka ọfụma n'ọkwa ndị nwere ya iji anyị na-eyi taa na ọ ma-agbado anyị agbado ebe Obi Ezu ihe niile ọ gbapụtara o ji eme mmemme anyị nwa anyị na-arịọ Chineke na ọ ga-abachiwa mmadụ bụ mmachi ọ ga-adịrị ya mma maka ọ ịfụnanya ka ọ na-egosi anyị ịfụnanya o nwere ebe ndị ọ na-achọ ịnọ wee na-akpọrọ ya afọ ndụ afọ ọganihu a sị na nwa nwoke nwa mgbe nwoke ike ọganihu ya ọganihu nwere ọbụla na-ezuru oge niile maka na onye na-enye anyị ka anyị na-akpọ maka ya anyị maka ya maka onye na-eme ka ekwe na-ahụ ya wesịna ya adịrị ya mma
Wala jani ne leba no mamwa. Uko njiwe beba mamona ndi bure kuri njiwe na ya makare. Musnoni iru kana mane wa gabongo. West de na kana iru. Nini ne ba mo ndi buro of na ye ma di be ba mo. Ni cho di ba ne de ya. West na ko ya dulu. Ni ye wo ko dulu ye wada. People look at a good year data. Where would others do? Udo, can I go and the legend? Or any look at I was let go. And I will not get to buy Jesus Christ, sorry. Amen. Ndị chọkwụsịrị ikwu Obi Ezu in a special way webaziri n'ime nke afọ kịta ọnwa mmọnwụ ndị egwu nọ ọ nwere ọrịa ịgba kịta anyị na-eri anya na-aṅụ na-enegharị anya na-ajụ ego elu kịta ndị ya atụsị mmadụ adị iche aja na-asị ya na nsogbu na-adụ mma ọnwa ọrụ n'obi bụrụ mmadụ ga ya anwụ iyi o wee kpata mmiri chukwu nkata ukwu onwekwa ibe ji mmanwụ ịbata si malụ
ndị ka anyị afọ ozi anya ịma na ha na-agbakọ maka a na-akpọgbu ha ihe niile anyị na-eme a na-aga aga anyị wee sị kwa ụtụtụ ọbụla ka iwere ọjị a wee sara ọkwa ndị inyom Ezenaja wetara ọjị a n'ọgwụ ndụ ka ị na-ayọ n'isi fa abacha nke a bụ nke na-etere gị ya na ọkụkọ adị ebe a ọ bụrụ na dibịa eze gwọbịa gwọsịa ụgwọ na ụkọ ghee ya ewere ya gị na ya nọ ya wee karịa elu akwado na eji ụlọ aga dị na nwunye na-atọ ụgwọ ee na nke anyị ọkasịa nke etu ọ na-atụgọzi alụ ọ na-atọ anyị wee na-asị na anyị gbapụ ụmụ nwaanyị Ezenaja na anyị na-ekele gị o nwere ihe ya eme gị etu isi Iwa-Ji afọ ọbịa ọkpara anyị ịga ya ahụ ya na-aga 150 years ịgarụ isi ike ọhịa anyị na-agọ n'ụbọchị nke taata n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị ya nụrụ ekpere unu beli ya na ekpere unu na-arụkọ n'ọrụ maka ụmụrụ egwu 150 years wee chọzie mana ọgwụ na ahụike so wee mọgbuo onwe ya so bịazi ibugo ya anabata ekpere agwa abacha mbara si ya abacha na ọkụkọ echekwa na ọkụkọ ụdị nke nna ego n'ahịa ma n'ụzọ nke mara ekpeta wesi biko na ebe si weta ihe niile agụnwa na Chineke ya ochigheri unu mmadụ kwuru mmadụ ogologo ndụ na-arụ isi ike udo na ịfụnanya ka anyị na-enye unu n'afa Jesu Kristo onye nwe Obi Ezu Ezu of Ezenaja. All would know whoever. Okay. Alright, guys, I see Gabia. You have a member. It is in the America. However, I'm a company. I'm a it also was Yadik. I never. As well as I will go to Uber to my. I don't know police. I was saying I will leave her. There you will now as a good baby. Yaniva. You are not in the baby. A week ago. When I agree, you know, you couldn't go more. I thought that I release. But as a level, no, actually, I'm a two of
Go on.
Igwe Oraukwu na-akwado ka ọ kụnye aka Ezu Oraukwu anya Oraukwu ga-apụta Igwe Ezu Oyibo Igwe Oraukwu dị abụ m oche eze Adịchi atọ o si from royal family royal family
Chekuni. Abata Banka Jessiki Udena, Bacheta, Udena, Makana Moso, Udena, Mavamano, Adana Tudena, Moso, Pana. Makana Udena, Oke,
Chief Oseloka Ugochukwu nkata ukwu na ọrụ ukwu nkata ukwu na-ehi mmiri ka ahụ ya niile anyị na-ekene gị n'ụbọchị tata na be gị tata bụ 8th of September 2024 iri ji ọrụ ukwu 2024 anyị chọrọ ịnụ ọnụ gị kedu ka o si gaa n'ụbọchị taa na be gị Dari nne alisi ịgbaga afọ bụ nkata ukwu ọrụ ukwu High Chief Oliselokwu Ugochukwu Ugosimba na ụmụakụ nke ikpeazụ a Ugosimba na ụmụakụ na nke ikpeazụ ifugoro tata si wee dị amaghị m esi wee kọwa ka m si from nna m Obi Ezu since o wee ihe meta bụ ihe na-eme since ji wee mali ya and I believe na ọma nkwụsịnata anyị abịarịba ha ego ahụ maka ọfụ a ka ọ na-akọwalụ m ihe dị n'ego ahụ ana m akpọbi awamji oluo mmekwu n'ọdịs nke a na-akpọbu awamji ka mma n'ego ahụ arọ ka anyị golu and one efugo otu ụbọchị si wee dị weda ma na n'aka Chukwu dị ya ebe a ka m ekwudobe ọnwa ihe ọzọ ị chọrọ ịjụ m ejụọ maka achọrọ m eso ehi ya na-ajụ m n'usoro anyị kene gị n'afọ nna gị bụ Obi Ezu tata emepụrụ ya yes ndị mmadụ bịazuru ebe a kedu ife ị ga-agwa ndị nchọta gị nụ otu a ka ọ na-adị mmekwu na nke last year manarụrụ ya sọsọ ihe o ji wee marala ya bụ na ọkụ otuno na-enye ndụ n'elu ndụ last year efe ya ọ dị ka onye ahụ esichaghị ike ịfụkwa ya abịakwa this year ma na ịfụkwa ma na ọ dị very stronger ma ekwukata okwu hapụ icheta onye a na-akpọ sa Jen Ugochukwu Jude Ugochukwu anya eji afụ ụzọ n'ọrụ ukwu mmekwu ha cheta ya maka ọnna anyị ka ọ bụ kịta anyị ma na Obi Ezu nọ mana mmekwu na ọnna anyị na ọ dị ọkwa izide na-echeta ụmụnne m Chinakwu Barrister Tochukwu Ugochukwu ọdụtọ kọmishọn ka ọzọ ọ na-alụ n'ọrụ oyibo onye ka o ji wee gbanata nna anyị elugo mmadụ abụchi Ugochu nọkwa ya den ụmụ nwanne m ndị nwanyị Princess Stella Ugochukwu Princess Ngozi Ugochukwu ha zụrụ ezu onye ọbụla zụrụ ezu without ha nwa ihe dị otu ama ndị ebe a ka m na-ekwudokwa kịta ama m na eze ndị niile zuru ezu taa dịka esi eme kedu ị ga-agwa ndị village Ezenaja zuru ezu ihe mmekwu na o zuru ezu bụ na onwe ndị tọgatala onwe ha mmekwu na ha na-eji aka anyị tọgata ha onwe ndị tọgatala onwe ha bịa join ego so every year ndị eze ndị na-increase na-abatakwa from Ezenaja udo adịgo udo adịgo mmekwu na udo adịgo maka afọ ụmụ ndị anaghị abata bụ tata ka ha batara ndị ekwu mme echefunata igwe be anyị eze oyibo His Royal Majesty ọ dị ọkwa n'eze ọpọ na nsega niile esegakwala anya mana still ọ batakwa zonye okwu na-ekedekwa nwunye na ọ dịghọ eze ekpu okwu gwa ya na ọ na-abata bụ obi ebe ha ihe mmejuwe bụ na obibe ha bụ na onye Ezenaja ka ọ bụ luckily to all Chukwu katapọt kwa ebe o dobele so mme echefunata ikene ya asị igwe obodo ịbịakwa bịa pee homeji n'ihe niile n'ụbọchị tata chịkọzie ka mmeta ata dị kenezie ndị nyere gị aka ndị niile afụkwuru m ndị mmadụ ndị je ozi ndị rụrụ ọrụ ndị egwu Ezu nzu ọtaka agụ na ndị ozi na-ebịa taa anyị zụzụ ka efe ga-agwazi ha onye mmekwuru bụ na onye na-enye ka Chukwu na-enye ndị niile anyị fụ bịa taa ndị ihe dịka ndị chọtara n'isi onwe m
bụ otu ha si wee for the family because izizi bụ na onwe otu mmadụ ga-esi wee bata na bụ unu ma na udo adịghọ ya afọ ya echi most of the men, most of the guys bịa today abụrụ ndị na-abata na akụlụ ụlọ gbamgbam nọ na aka ụlọ gbamgbam na ọbata ahụ jụọ ya oyi sọsọ ihe nna ekpe ekpere n'isi ha bụ na o nwecha ndị pụba kịta oli cheke almost to 10 mana o nwere ndị nwere aṅụrị na upon na insecurity so ekpere nna ekpe n'isi ha bụ na onye afọ taa ka afụkwu ya echi n'okporo ụzọ elubelu ha isi ma ndị obi ha na ebe o nwecha ndị ọ na-ewute ka na-akpọ na fon na ọha bịaba nsị ha biko na chi ejugo ka mmadụ ya wee nwụọ so ihe na-ekpele isi ha bụ na ogologo na-arụ isi ike ha gbuo n'ihu na egbute mma aka ekpe mma adịghọ ka ibe na-adị ibe njọ wee na-ayọ Chukwu nke abịa ma ya biko ya wolo agali ogwu bụ ego ogologo ndụ arụ isi ike wee gozie ndị bịanụ ndị obi ha nọkwazi ebe a ịbịa n'afa Chukwu okike abịa ise nkata Ugochukwu anyị ekenego gị na-eme ọfụma ọ ga-adị mma ihe iji eke akọrọ gị ị ga na-eko ngụ na-aghọrọ ihe na-eri daalụ aha ọzọ anyị nọkwa ya ọ ga-agbakarị aka m bụ Messi Apostle TV na-eje ebe ọ na-eme ma onye na-eme ọtụrụ anyị ka anyị haziri gị daalụ aka m bụ Messi Apostle TV na-eje ebe ọ na-eme n'Oraukwu anyị bịara na nke nkata ukwu n'Oraukwu Obi Ezu Ezenaja ọbịa bụ onye nwere riri ji taa dịka igwe wazi ya ihe na-egara ọfụma anyị ekwute okwu aka maka na anya m akara nke ntụm akara nke unu furu unu mụnụkwara unu mekwara ka o si wee bụ ihe na-ega nke ọnwa na ndị niile bịara ebe a nwere aṅụrị wee na ndị niile na-ebe ịgụ arọ nke aha ga-eweta udo ọṅụ mmeri na eze mbunye elu n'etiti ndị bịara n'etiti ndị mere ihe aka m bụ Messi Apostle TV na-eje ebe ọ na-eme daalụ mgbe ọrụ na-eme mmemme daalụ